Akwụkwọ Levitikọs isi nke 20. Jehova wee gwa Mosis okwu, sị, Ị ga-asịkwa ụmụ Izrel, Nwoke ọ bụla n'etiti ụmụ Izrel ma ọ bụ n'etiti ndị ọbịa ndị nọ dị ka ọbịa n'Izrel nke na-enye Molek otu nwa n'ime mkpụrụ ya, a ghaghị ime ka ọ nwụọ. Ndị ala unu ga-ewere nkume tụgbuo ya. Mụ onwe m ga-echekwa ihu m megide nwoke ahụ, bipụ ya n'etiti ndị ya, n'ihi na ụfọdụ n'ime mkpụrụ ya ka o nyeworo Molek, ka o wee merụọ ebe nsọ m na ime ka aha nsọ m ghara ịdị nsọ. Ma ọ bụrụ na ndị ala unu ezopụ anya ha n'ahụ nwoke ahụ ma ọlị, mgbe ọ na-enye Molek ụfọdụ n'ime mkpụrụ ya, ha wee ghara ime ka ọ nwụọ. Mụ onwe m ga-edokwa ihu m megide nwoke ahụ, megidekwa agbụrụ ya. Mụ onwe m ga-ebipụkwa ya ndị niile na-eso ya kwa iko, bụ iso Molek kwa iko, n'etiti ndị ha. Mmadụ ahụ kwa nke na-eche ndị na-ajụ mmụọ ihe ihu, nke na-echekwa ndị dibịa afa ihu, sookwa ha kwa iko, m ga-edokwa ihu m megide mmadụ ahụ, bipụ ya n'etiti ndị ya. Unu ga-edokwa onwe unu nsọ wee dị nsọ, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ga-edebe ụkpụrụ m niile, mee ha. Mụ onwe m bụ Jehova na-edo unu nsọ. N'ihi na onye ọ bụla nke na-akọcha nna ya ma ọ bụ nne ya, a ghaghị ime ka ọ nwụọ. Nna ya ma ọ bụ nne ya ka ọ kọchaworo, ọbara ya ga-adịkwasị ya. Nwoke nke ya na nwunye nwoke ọzọ na-akwa iko, bụ onye ya na nwunye mmadụ ibe ya na-akwa iko, a ghaghị ime ka ha nwụọ, bụ nwoke ahụ na-akwa iko na nwaanyị ahụ na-akwa iko. Nwoke ọ bụla nke na nwunye nna ya na-edina, ọtọ nna ya ka ọ kpugheworo, a ghaghị ime ka ha abụọ nwụọ, ọbara ya ga-adịkwasị ya. Nwoke ọ bụla nke ya na nwunye ya na-edina, aghaghị ime nwoke ọ bụla nke ya na nwunye nwa ya na-edina, aghaghị ime ka ha abụọ nwụọ. Ngwakọta ọjọọ ka ha meworo, ọbara ha ga-adịkwasị ha. Nwoke ọ bụla nke ya na nwoke na-edina, dị ka nwoke na nwaanyị na-edina, ihe arụ ka ha abụọ meworo, aghaghị ime ka ha nwụọ, ọbara ha ga-adịkwasị ha. Nwoke ọ bụla nke na-ekuru nwaanyị na nne ya, nzube ọjọọ ka ọ bụ, n'ọkụ ka a ga-esure ha, ya na ha, ka nzube ọjọọ wee ghara ịdị n'etiti unu. Nwoke ọ bụla nke ya na anụmanụ na-edina ka ọ raa ahụ n'ahụ ya, a ghaghị ime ka ọ nwụọ, unu ga-egbukwa anụmanụ ahụ. Nwaanyị ọ bụla nke na-abịaru nso anụmanụ ọ bụla iso ya dina, ị ga-egbu nwaanyị ahụ na anụmanụ ahụ, a ghaghị ime ka ha nwụọ, ọbara ha ga-adịkwasị ha. Nwoke ọ bụla nke na-ekuru nwanne ya nwaanyị bụ nwa nwaanyị nna ya, ma ọ bụ nwa nwaanyị nne ya, wee hụ ọtọ ya, nwaanyị ahụ wee hụ ọtọ ya, ihe ihere ka ọ bụ, a ga-ebipụkwa ha n'anya ụmụ ndị ha. Ọtọ nwanne ya nwaanyị ka ọ kpugheworo, ọ ga-ebu ajọ omume ya. Nwoke ọbụla nke ya na nwaanyị nke na-asọ ụba na-edina, nke ga-ekpughekwa ọtọ ya, isi ọbara nwaanyị ahụ ka ọ gbabaworo ọtọ. Nwaanyị ahụ ekpughewokwa isi ọbara nke ya onwe ya, a ga-ebipụkwa ha abụọ n'etiti ndị ya. Ekpughela ọtọ nwanne nwaanyị nke nne gị ma ọ bụ ọtọ nke nwanne nwaanyị nke nna gị, n'ihi na onye arụ ya ka ọ gbabaworo ọtọ, onye ahụ ya ka ọ gbabaworo ọtọ, ha ga-ebu ajọ omume ha. Nwoke ọ bụla nke ya na nwunye nwanne nke nne ya na-edina, ọtọ nwanne nwoke nke nna ya ka o kpugheworo, mmehie ha ka ha ga-ebu, ha ga-agba aka nwa nwụọ. Nwoke ọ bụla nke na-ekuru nwunye nwanne ya, ihe ịsọ nsọ ka ọ bụ, ọtọ nwanne ya nwoke ka o kpugheworo, ha ga-agba aka nwa. Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile mee ha, ka o wee ghara ibopụta unu, bụ ala ahụ nke mụ onwe m na-eme ka unu baa n'ebe ahụ ibi n'ime ya. Unu ejegharịkwala n'ụkpụrụ niile nke mba ahụ nke mụ onwe m na-achụpụ n'ihu unu, n'ihi na ihe ndị a niile ka ha mere ike ha wee gwụsịa m. Ma asị m unu, unu onwe unu ga-enweta ala ha, mụ onwe m ga-enyekwara unu aka inweta ya, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu nke kpaworo oke n'etiti unu na ndị niile ọzọ. Unu ga-akpakwa oke n'etiti anụmanụ dị ọcha na nke rụrụ arụ, na n'etiti anụ ufe rụrụ arụ na nke dị ọcha. Unu ewekwala anụmanụ mee onwe unu ihe arụ, ewekwala anụ ufe, ewekwala ihe ọ bụla na-akpụ akpụ n'ala, nke m kpaworo oke n'etiti unu na ya, ime ka ọ rụọ arụ. Unu ga-abụkwara m ndị nsọ, n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova dị. Akpawokwa m oke n'etiti unu na ndị niile ọzọ, ka unu wee bụrụ nke m. Ma nwoke ma ọ bụ nwaanyị, mgbe mmụọ a na-ajụ ihe dị n'ime ya, ma ọ bụ nke bụ dibịa afa, aghaghị ime ka ha nwụọ. Nkume ka ha ga-ewere tụgbuo ha, ọbara ha ga-adịkwasị ha.